na legwegwa momengbo jiko onye oshoyo onye gorogobe ngwere na-egbata na ga-akọ obenye ma ọ na-engwere na-ada n'elu mgbe ile onye na-egbu ọgụ vụrụ ụzọ gbo mọnụ mọgụ n'ọnụ na-evute ọgụ nkụtị bụ na-egbanụ ga-akwụ n'ahịa ọkụ ime ọ na-egbanụ ga-ehenu dele nwanyị abụọ nọ ga-akwụ n'ahịa ọkụ na ojegbo n'ọlaja arụmaji na-etu ugo ma arụmabala na-etu apịa ma gbenuwe ntenze anya mee ka ogbenye jide Chineke okwu bụ a na-ego ogbenye sere ọnụ ya ma ihe ma were ogbenye kwugo na ashwa na ọbeke ruteghị ikwe vururi n'ọgbakọta ala azụ mepụta nkasha amaghị omenala ya robuche n'elu ugwu dịka odobaga m onyigberi gị lolo onyenye m gagadọgbaira ugwu na-eri okeshu na ebule ejuko gị enya awụrụ gburu na-ekwu ọkụ jiri jee m onyihedu hichacha bara mba ọgụ mgbe ohekoguho michacha bụrụ osimiri na anụ nwere kparịkpaga ya riga mba na banagụ menya hụkọ magụ ma piere ọbọ ekwamọkwa meru ka ofe suru nri onye jiriri kwameka na abụ onye nwere gị ya wee shida mberede nyiri dike ma mberede beji amanụ dike gboo dike mbọchị nwa dike furu n'izu amara ya ọ bụ nwata funye na anya elu ngwongwo na ngwongwo ayochie n'enya onye na-eche na anya ka ọgụ na-etineka na idu ndụ mma mkpamụkwa kpọgatụmụ na agbameyi n'ọnwa mechata nụga n'ụmụnye ọkụ pe chidebere nwidoka gadajogwu ada gara Nsụka nwana na-ediri ọgụ uche gị ya na-egbu ndo nwere meme agwa nwananụ bụ na-eje n'ọgụnọgan ga-ahụ nwana nnenya ebulacha eji ego rio nwụcheka manụ chibundụ mụmụ nwanne koyi mụmụ ogbojamụ abụgo dọnụmụ na nkere dọnụmụ na abọnụ memerigbududu nke kere ya mara ka ire na abọ ekelemugo ekele m ndụ be anyị niile niile na-ekesa echiche gara mụ na Facebook te na WhatsApp asịrị m gwa ya ga ma gọzie unu ukunanụ na-emeso mashigire n'unu ekulenu mụ na-ekele atụkulere osimiri nara amụnyepe aṅụma ma ya ọnụ m ohu yọrọkwụ yọnụ memu yọgọrụ ya ya